moto m nekwe these people ha na oge ebe already ọgịnwa bụ Fred say yes ha wee bido mepezie moto m wee kwụba m ihe enwere ma buru ma osisi ma oche na-akụ ụzọ m ndị a karịrị more than 40 o. Look at my body. Gịnị na-abụ ebe isi m nkịta na blood. This thing na wetin dey happen for Oba in Anambra State. Please, the governor of Anambra State should look into what is going on at Oba. Because e be like say some people for that Oba want to cause a very serious disunity in Igbo land. Because this kind of thing cannot be happening to us in Lagos and still be happening to us in our own land. I want you guys to watch this video and hear things for yourself. Thank you. Evangelist ana m ekene gị afa m bụ Chukwu Frederick nke ji okwu n'ọrụ onwe ya na nkerefi wee ma the acting chairman Anambra State Landlord Association nke dị n'Ọkụzụ Umeze Gbọọgwụ Ọba. Tata bụ the first day of December 2025. anyị nwere our general meeting na our normal venue bụ our security office. A meeting so na-echezi ndị otu anyị odu m na-abata meeting ndị abịatụ m a bit late m wee na-apaki moto m nekwe these people ha na oge ebe already ọgịnwa bụ Fred say yes ha wee bido mepezie moto m wee kwụba m ihe enwere ma buru ma osisi ma oche na-akụ ụzọ m ndị a karịrị more than 40 o. Look at my body. Gịnị na-abụ ebe isi m nkịta na blood na-ebleed m n'isi a. So gịnị na-ese enwekwa ihe na-ese na anyị nwere nye right ime meeting n'ebe anyị goro ụlọ wee rụọ ana ọkwa ihe a na-ese o na ha chọ ka ha legarịkwa ana anyị goro after 15 years enwesịa mba o na anyị nwere right nwere nsị na ya bụrụ olu ị na-anya na my necklace kịta na ọdụrọzi ya ị na-anya na aka m kịta ịfụ wọchị m etibiri ya necklace akọsụ 850,000 ya gold dị ya this watch m 220,000 enwere ego m ji ego ahịa ọdụ 1,280,000 onye riri the operation bụ the vice chairman obodo Chibeze Nnaji maka the chairman ya bụ bishop bi Lagos onye riri the operation bụ Chibeze. So ihe niile aga hapụgide ma sekretary ga n'ụlọ ọgwụ asa dọkịta oyo na sekretary ha na ma minute book anyị even ha akụchaziri ya na wee gabazie house to house ndị niile asị nọ afọ ebe people ọgbakọ akụka gate ndị a ihe na-eme today bụ first day of December. So abịago m na police station Ọba wee bịa nye report the DPO refer m Igwe. So ejego na be Igwe asị na Igwe anọ ya ịghọtago and then nwere council meeting so enweghị onye mere m attend wee bịazie na ya retọnzie DPO wee take statement m jụọ m meji nọmba dị Chibeze mkpọọ ya Chibeze bịa na steshọn kịta na azụ steshọn ka anyị nọ a na-ekwu ibi na-aga eji katapila wee kutu ebe m na-aga eje na be m tata na-aga awa na be m ọkwụ na ọmụnwa bụ onye na-eme ihe niile na-eme na mụnwa kwuru na agara na-aya ego nsị ọ na-abụ onye gochi ana wee ego ha nwapụ a na-apụ ga golo ana bụ onye Enugu steeti atụlisi ọ gagodo n'Enugu steeti golo ana lụọ ya biri ọma na ihe na-eme adịghịzi. So ụmụ nwanne ihe na-eme anya n'iru efu ka m si wee nọ kọndishọn ha dosara m. How many people can have to refer to them? Ndị ha tiri tata na-akarị 10 people. Ha karịrị 10 people. Ndị nọ na seshọn bịara seshọn kịta rọch ọgwa jebe ụlọ ọgwụ kịta na ha karịrị 5. Because mgbe o nwere nke mfọ na sekretary na onwe ya emega admitin n'ụlọ ọgwụ kịta na nọmba ya dị agazi aga agbanyụ fonu ya. Okay, now ihe ha ji etu na ife bụ nọ na-eme meeting. Na anyị bịara ime meeting ebidobedi meeting. Okay, ụnụ achị na anyị nwere right ime meeting. Ụnụ enwe right ime meeting. Meeting ndị Landlord Association ebe anyị gụrụ ana na anyị nwere any right ime the meeting. Former chairman because no ha nwa na-eti chairman ha nwa na-eti ha nwa na-ewepụ
Okay, ndị obodo ya-abịa na-eji akafa na-etinye ya were onye ala ka onye be ha ti si anyị etikọtago mgbo na aga wee gwa ofu onye otu ha na-eyi uzu wee ti so enweghị ihe anyị na-eme na aga anyị wee gbakọ aka ọ na-asị na aga egbutu the chairman ka m bụzie the acting chairman tata this week Wednesday mere 3 weeks and some days m nọ na the office before ka anyị mezie ya the first meeting m na preside as an acting chairman Anambra State I wee mee ya today. ndị niile enwe ha nwetara that moment ha kụrikọrọ onye ọbụla ka na-ejekwa na house to house enwere ebe ndị otu anyị bịa agbakọ oge a ha nwetara information na na-eti enwere ebe ndị otu anyị mgbe ha nụziri na na-eti chairman vive enwere ebe ha gbakọ ha achọpụta na ha ndị mmadụ nọkwa ebe a denu jezi ebe ọbụla pipụl anasasị ana ha wee gazie ebe ọbụla ha fụrụ ndị a ha na-akụtọrị onye ọbụla na-eti onye ọbụla ihe na-asụ ma bọtụl na-apịa ma osisi a dị okperi enwelọ egoro ma na m ego rụọ anyị ụlọ biri development levy ha na m 1,820,000. You pay it. Akwụcha m ihe ndị a niile. Now they are saying that you people will still no go ekwa na house. Yes. That is the problem. Yes, no ya anyị na-esezi na ọ bụ ndị lebara ya na anwa ana. I want to see ya. Enwere onye kwu na ya na-efu. Ọ bụ na enwe onye si na ya na-efu. Ya bịa n'onwe ya indicate si na ihe aba na ya. Ha kwụsị anyị ọrụ more than 10 months na this state. People kwuru dekin ha na-emebi. People kwuru osisi ịkụzi nke ọ na-emebi. Ma ndị bụ desiment everything block ma ndị chọrọ ịkweta na befa. Gịnị ka anyị mere ndị ọba? Anyị ejego na abịa igwe sometimes de petition bụrụ mmanya jee na abịa igwe ka anyị kọwara igwe maka mgbe igwe bara ya bego congratulate ya uzie na nke a na ka anyị enyegokwe m appointment chief of staff nyere anyị appointment anyị rute asị na ihe asị anyị weta na anyị dee ihe na petition anyị ede na ya mere appointment ji awọkwọ more than 1 month and na igwe da aware na anyị weta petition na ihe ndị a na-eme anyị na ihe ndị a na-eme anyị yet akpọrọ anyị eruzie today na ha decide ya ka ha kụrụ iwu anyị duto na enwere onye anyị bụ na anyị bịara ọba wee goro ala anyị na-ayọ His Excellency Charles Chukwuma Soludo the Executive Governor of Anambra State ka ọ nebe anya na ndụ anyị na anyị bi n'ọba anyị ezuru ana ezu anyị goro ana ego ụfọdụ n'ime ndị otu anyị na ebugo ndị gochara ala ndị abịakwasị na ọ bụ ha nwa na egogorikwa ala enwe ndị gogo 2 times ịnwetago so anyị na-ayọ gọvanọ of Anambra State ebugo ya nyere anyị aka ya na enu m kamgbe ndị na-anaji wee m ajụ na onye zuru ori ka a na-eche ụdị ya na na-arụ m onye ji nwaanyị ụmụ m niile na-ebe arịrị today gịnị ka dadi ha mere because na dadi ha ga-mitin problem dị na be m today onye be m si na ka anyị kwapụzie ka anyị baa tenant onye rụtara ụlọ ebe obi ya na ndị be ya for many years so anyị na-ayọ gọvanọ biko nyere anyị aka na anyị na-efu efu n'ọba ọ bụghị otu a ka esi ele ala ebe ọzọ ndị ọba na ha na-ebi na be mmadụ ndị mmadụ biko na unu tiri anya onye fụ ihe a na anyị biko ya shi aba ya ka ọ gaa viral na anyị na-anwụ anwụ n'ọba onye ya ga-asị ka anyị kọmplen ene na iru m site na anaghị wee mụma enwebeghị onye tiri m ụdị ihe a na-abụrụ ndị ọba anyị otu m ga-edosa n'ụlọ na-enye ha nri na-enwere ihe m mere ya so ebe a na okwu karịrị mana ihe a na-etiri m nkịta na ụlọ ọgwụ ka m na-achọzi ije n'ọjọọ ọzọ abịa m teke treatment na nke famasi abịaje steshọn nkịta na ha enyego m enwe akwụkwọ enye m nkịta na mụ wee gawazie ka m gaa trite n'onwe m biko ihe nwezi bụ obere ndụ m fọziri obere n'ihe ndị a mefọm today ọ bụrụ na anyị nọ n'esteti anyị akịta na ị na-anya na the whole fence even empty plot arụbere arụ ha bịa ede ya family nke a before ya na-abata ahịa edekwa ya another family chonye na-enweghị onye mazi ihe bụ ana they want to extort money from us ịghọtago even empty plot arụbere arụ na ha asụnye ya osisi just do afọ one family. That's one family ebe ahụ. Yes. Na family ahụ nwere ala. No family nwe ana ebe mepesigolu for many years up to 15 years enwenye ya amazi nọ nke a bụ ana ya otu a na-aka ndị a si eme anyị ebe a na ọ bụrụ na anyị na ebe anyị ka afụgasị ihe edere ha sị na anyị ga-akwụ 20,000 ka e wee bịa na-echeki gara checkmate our land onye si na ihe ya na-efu ọ chọba ihe ya ibe na-asị anyị nwa isi na ihe na up to 1,000 plot dị ebe a anyị nwekwa 20,000 each iwere ya wee checkmate our land after ga checkmate si ya ị bịa sị na development level anyị kụchago since
because development levy ha enwezi price na onye ha natara gị ụfọdụ 2 million something mana Igbo ọba abatago kịta sị na development levy ya bụ 160 960 no 1 dekin ịchọ under 2 dekin another 960 3 dekin another 960 na dị afọ na ụmụ nwanne ha nara development levy more than 15 years ago na ha ejiri ego a wee wepụta ihe na befa so na ha ya akwụgharịkwa 960 agụcha nke a ya bịakwụa 500,000 ha wee dere anyị akwụkwọ ọzọ ịghọtago anyị wesị ya mkpa na ihe dodo adịrọ na ya bụrụ ndị Hausa a na-achụ ndị Igbo na Lagos a na-achụ ndị Igbo n'ugwu Hausa anyị bikwa na ọba ebe a na-achụkwazi anyị abịa ka anyị ga-agbaba ọghọ ndị Igbo ka anyị bụ so ihe a na-abụ the main reason ndị a na-eme anyị ka anyị abụọ dị n'ọba so ụmụnne unu ndị gọvanọ our His Excellency Gọvanọ Charles Soludo ọrụ atụ egwu na Anambra State anyị na-ayọ gị biko na ya dị ọdụ save even ndị be m agbafugo na be m today as I'm talking to you now m ga-esi from hospital na-agazi ahịa because ha sịrị na m mere escape n'aka ha kwesịrị igbu m egbu today onye na-ekwu ihe a bụ the vice chairman Ọkụzụmeze Egbeọgụ bụ Chibueze Nnaji onye na-agwa anyị ihe ya na ha na omego m ji cash nji today necklace m yi bụ gold 850,000 ha ji ya ha na m cash nji 1,280,000 ha ji ya watch m 220,000 ha were ya n'elu ka abụ modern salt daalụ nke bụ eziokwu ihe na-eme na Anọba a na-agbazi anya mmiri because ọnwụ na o metụta ha mụnwa na onwe m ma ebe m ga-esi bido na ebe m ga-akwụsị nke mụnwa na mee deti ka na-echeta eze one guy a na-akpọ Chukwuemeka Odumegwu Ojukwu ejere m n'ala dị n'akụkụ be m nke m gụpụtara my junior brother na outside ya arụchago ihe niile a na-arụ ebe ahụ ihe nkwuru development ebe ahụ 1,960,000 the whole receipt eji kwụọ ụgwọ ahụ nọ na be m ka m jee ka m sụcharata ihe n'ihu ebe ahụ mezo na afịa tochiri na compound one guy si n'ime ọhịa ebe ọ nọ makapụta na nke ihe m nọ ebe eme nke ihe m nọ n'ala ebe eme isi aka eke ihe m nọ n'ala ebe m goro m rụchara ebe a na-eme oke na ụmụ arụrụ ụlọ ọmarịcha ụlọ ebe a na ọ ga-egosikwa ụmụ famili Ogbu eji ọfọ ọzọ ka m jee rụkwa ya dịka ụlọ ege nsị nwanne m na aghọtakwa m ebe isi abịa aghọta m ihe ọjọọ m mere gị this morning na nsị ebe agbara ọsọ pụọ eso bifo na-emechi anya emepe na esigo m ebe agbara ọsọ pụọ nsị m inikwe na gịnị ọsọsọ na ọba ebe a ka ndị mmadụ na-ego ala na be nna m Abia steeti na ọ nwere ndị mbịara mbịa bịakwara gbakwa na arụgasị ya ụlọ na anyị na-anabata ndị ọbịa anabata ọ bụrụ na nwesa chụsasị anya chụsasịrị eche m na asị na onye bata ọba ọba bara ya ka ego onye batazi ọbịa were okpere na mma na oisi na-achụgharịzi onye a na-etere ete laif onye ha ọ sị na m bifo ọ na-emepe anya na ezigbo m ebe afọ nche na na-egwu egwu dis guy buru shovel kawasịa m azụ nsị a na ahụ adịghị m na otu ọ na mmanụ ụsa nwere onwe nye m ga-emenwu ya ọ sị na ọ ya aka mma na o gburu m ebe a enye m n'ime ala na kọmpaụnd ebe a ọ bụrụ oge otiwe mkpu kpọnwa ụmụnne ya pịa shovel dọkasịara m akwa niile yi eji m vidio ebe eji m evidensị ebe a deti ka nne chitez mbịa kọmplen ọrụ ndị landlord ibe m si alekwa ihe m na-agabiga asịrị a ga-eme peace a ga-eme udo na ka ọgụgụ m chiaman mecha jee n'aka chiaman be ha kọwasịara ya si alekwe ọ nwekwa ihe mere ya na m jere ka nje sụọ ihe dis guy buru shovel pịawa m dọkasịara m akwa gbado m aka n'onu si na iwu megide ha ga-eli m na kọmpanị nsị abịta ọnwa nwa anaghị esi eme ebe niile nna ndị a kpọọ the whole youth ọ bụrụ oge ndị youth niile abịa ka ihe n'ebe a na mgba ọzọ pụrụ ebe a Chukwu mere m amara ama na fon atọ nje eji m ofu kọfa adịghị uri gaa mgbe o bu shovel abịa so ndị a wakpozie m ebe a na nweta fon anyị mee ya nweta fon na mkpụata aja mgbe uche ha adịghị ha zuo fon ahụ so nwere dị evidence tụọrọ na grupu anyị a sị na a ga-ama ihe mere ya up to na since 10 months ndị ekwebe na anyị ga-arụ ọrụ optin ije ebe a na-agwa gị na afọ etochichego ebe niile ifi sel ama mma nke manwụzi ụzọ baa ebe m goro na mkpụrụ na 1,900,000 something development ama mma m ka manwụzi ụzọ baa ebe ahụ again ọ bụrụ afọ mmadụ na-ata na ọba na otu a ka anyị nọkwa ka anyị jee meeting our acting chairman bụ Frederick Okwu nọrọ onwe ya ndị mmadụ na-abịa ofu mmadụ obere oge ndị youth ndị ọba wakpokwa ebe a nke a na-akpọ vice chairman ka afa ya Chibeze uche ndị otu ya wakpo ebe a bido kụwa ya more than 10 people onye ndị a kụwasịrị ilu taa some people nọ n'ụlọ ọgwụ
so anyị bịa ka anyị mee ka anyị ntịrị na police station ma nwere aka gọọmenti ga-enyere anyị na ike ndị ọba ihe anyị na ndị ọba na-eji ike agwụgo anyị biko gọọmenti gbatara anyị ọsọ enyemaka na ike agwụgo anyị n'obodo a bụ ụmụ ezigbo ọgụ ike agwụgo anyị ego arịa ọ nwere ndị gogoro ala more than 4 times ebe a ọ nwere ndị kwugo development levy ala akwụgo ndị kwuru more than 3 times ọ bụrụ ka esi eme ụmụ ụwa soro tinye aka kọwara anyị na ọ bụrụ ka esi eme ka anyị mara ihe mere today ebe anyị bịara meeting ha chụsasịrị anyị ebe anyị gbakwuru ọsọ gbakwuo ka anyị dịkwa save ebe ahụ ha bịakwara ebe a bịa kwakasịa geeti ebe a kụwa ndị mmadụ ihe ebe ahụ ma fensị na ihe niile ndị mmadụ agbasasị ya so anyị since ụtụtụ anyị gara meeting otu a ka anyị si na-agbagharị wee bịaruo ebe a by this time na police station ebe anyị gara aga anyị na ebe a chịchara DPO ejeje chịchara DPO akpọ the people ndị tiri anyị ihe ebe ahụ anọkwa ebe ahụ n'iru anyị ebe ahụ si ha lawakwa otu a ka esi eme n'obodo a ndị ọba ụdị ha si enye anyị otu ha si amatriti anyị n'ọba ebe a anyị alaikịghị ya ha enyela anyị nsogbu too much ọfịa eruchichego ebe niile ebe anyị nwere ala n'ọba ebe a ruchiche ihe niile anyị rụrụ ebe a onwezie ụzọ anyị si aga ha na-achụ anyị ọdụmma so anyị na-akpọ mba ụwa ka ha bịa were anya ha soro anyị wee fụ ihe anyị na-afụ na ala ọba ka ha soro anyị fụrụ na ụdị mmegbu a ọ karịkwala ọya ka anyị ji na-etiku ndị ọha na ọha na eze na mba ụwa ka ha bịa nyere anyị aka. Ndewo. Okay, cheche. Unu report on a police station Oba. Yeah. So, okay. Now, the police people allow them to go. Arapu ha. So, ha na-anyazi isi na nwere kwa sọsọ ebe a so kwa so ihe a ka a ga-eme nwere ihe ọzọ. So, ise? Kana na-abara na a ga-egbu. Okay, onwe ha na-etere na ha ga-egbu. Na ọ ka mma na egburu ndị ahụ egbu ka ha nwụsịa. Okay, ha na-ekwu na ọka mana ogbu ndị ahụ egbu. Vice chairman anyị ka abarala mba na a ga-eti ife na abalị mba na a ga-egbu ya anọkwa today ha bịakwa ka egbuo ya ona ha shiri kwuo which means ha kwuo ha eme so anyị adụrụ safe. Ya ụmụ Igbo unu egege ntị n'ihe ụmụnna anyị kwuru biko ife nna yọọ Gọvanọ Soludo ka ọ nwere ihe ọ ga-eme na this situation because ihe abụ the first and second time this kind of thing na-apụta n'ọba bikonu and eji m opportunity wee na-agwa ndị ọba bikonu ma na ihe unu ga-eme about this situation a all this too much ka ife a na-eme na aghara cause ife ọzọ. Please, government should know what to do about this situation because all mmadụ nwe ọgọdọ ewu na-ata ka ife aghara cause ife ọzọ because ihe abụ the first time or second time this kind of thing na-eme n'ọba bikonu ndị ọba mara na unu ga-esi wee setụrụ all this na-eme n'obodo unu.